Igbo ndewono oge ruokwala maka akụkọ ụwa nke si n'Enyimba TV aba abịara gị na nke taa bụ Fraịde abalị 18 n'ọnwa iri afọ 2024 ma bụrụkwa ihe orie n'ala Igbo oji ngaji eri chetakwa ndị ji aka. Ọ bụ m Ezinne Mmadụ ji ngwugwu akụkọ nke taa. Ndị ọrụ nchekwa na mgbakọ aka ha na ngalaba nlekọta ogo ọkụ latrik nke ụlọọrụ nkesa ikikere ọkụ Aba Power nwụchiela mmadụ abụọ na-enyo enyo n'aka ha dị n'ịpịgharị igwe ngụkọ ọkụ na Aba steeti Abia. Nke a bụ dịka onye isi emume nke ụlọọrụ Aba Power bụ Blessing Ugbe onye rụtụrụ aka na nwụchi ahụ bụ akụkụ nke mgbalị ndị ụlọọrụ ahụ na-eme iji kpara ndị ohi ọkụ latrik n'aka gburugburu kansụl 9 nke ha na-enye ọkụ na steeti Abia. Ndị ahụ bụ ndị a nwụchiri n'okporo ámá Oji Street na mpụga okporo ụzọ Umule nke sochiri ihe akaebe buru ezigbo ibu nke ahụrụ na enwere ihe jikọtara ha na ohi ọkụ, mpụ nke na-akụnyere otu nchekwa nke ọkụ latrik na ogbe ndị a gbara ogige na ya na-aba ụkwụ. Otu n'ime ndị a na-enyo enyo onye aha ya bụ Isaac Adamu bụ onye na-arụ ọrụ latrik ka a nwụchiri n'ime ọtụtụ izu gara aga anọ na-agba ya uke nke gosiri na aka ya dị n'ọtụtụ mpịgharị nke igwe mita ngụkọ ọkụ. Onye nke abụọ nwụchiri bụ Deme James onye kwetara mgbe a na-agba ya ajụjụ ọnụ na ya na-abụ onye nke na-akwụ Adamu ihe dịka Naira 7,000 kwa ọnwa maka ịpịgharị igwe mita ya nke o mere na o siri ezigbo ike ị na-agụkọta ọkụ ego ole nke ọ na-amụ kwa ọnwa. Ụlọ ọrụ na-ahụ maka ntuliaka na steeti Abia bụ APSEC ekwupụtala na ha adịla njikere ugbu a ịhazi ntuliaka kwụ ọtọ n'abalị na kansụl dị iche iche nke steeti Abia bụkwanụ nke a na-akọwapụta ugbu a n'oge hiodo na steeti a n'abalị 2 nke ọnwa Nọvemba afọ 2024. Onye isi oche nke ụlọ ọrụ kọmishọn ahụ bụ Ọkammụta George Chima kpughepụrụ nke a n'otu emume nke ajụjụ ọnụ ya na ụlọ ọrụ Enyimba TV mere. O kwuru na nnyocha nke ndị niile na-azọ ọkwa akụrụla ọnụ n'abalị 16 nke ọnwa Ọktoba, ebe Ọkammụta Chima gakwara n'ihu rụtụkwa aka na ụlọ ọrụ APSEC abụrụla nke ya na ụlọ ọrụ na-ahazi ntuliaka n'ogo etiti bụ INEC nọ na mkparịta ụka gbasara ọtụtụ aha ndị na-azọ ọkwa nke wetara aghara aghara site n'aka otu pati Labour. O nyere mmasị obi ike na aha ndị ga-azọ ọkwa nke bụ ezie bụ nke a ga-ewepụtara ọhaneze ngwa ngwa usoro nchịkọta ahụ bịara na njedebe. N'ebu onye nchabi ikpe ndị na-emegide ibe ha nke a na-emekarị n'ụlọ ikpe nke a na-achabi ugbu a na-ewute n'ebe ọ dị ukwuu. Onye gọvanọ steeti Rivers bụ Siminalayi Fubara akpọkuola ikpe Chineke n'elu isi ụfọdụ ndị ọkaikpe ndị ọ na-ebo ebubo ịnara aka azụ ma na-ekpe ikpe arụrụ ala nakwa ikpe ntụhie. Gọvanọ Fubara onye kwuru okwu ụka nraranye nke afọ 2024 batara afọ 2025 nke ije ozi iwu n'ụlọ ụka St. Paul's Cathedral nke ụlọ ụka Anglican dị na Diobu, Port Harcourt, isi obodo steeti Rivers. Ebe ahụ ka ọ nọrọ kwupụta na ọ bụ ihe na-adịghị mma na ọ bụ ihe na-afụ ụfụ n'ahụ na ụfọdụ ndị bụ ndị ọkaiwu eji ahụ ụzọ abụrụla ndị na-erela akọ na uche ha site n'ịchụso ihe ama n'iwu dịka nke na-ekwekọghị ekwekọ n'ihi ime ihe nke ga-adị ndị na-akwụ ha ụgwọ mma. Gọvanọ dọrọ aka na ntị na n'ihi ụdị nchabi ikpe ndị dị otu a na ọ na-enwe mmetụta ọjọọ n'ọdịnihu ebe kwesịrị iwere ezigbote nlezianya na-eme ihe ma ndị ọkaikpe na-achabi ikpe.
ụlọ ọrụ na-ahụ maka ntuliaka INEC yinyela ntuliaka ọkwa gọvanọ steeti Anambra n'abalị 8 nke ọnwa Nọvemba afọ 2025. Onye isi oche nke ụlọ ọrụ INEC bụ Mahmood Yakubu kwupụtara nke a na nnọkọ ụlọ ọrụ INEC nakwa otu pati ndọrọndọrọ ọchịchị ndị ọzọ enwegasịrị n'ala Naịjirịa. Dịka o siri kwuo, ọkwa maka ntuliaka ahụ ka a ga-amapụ n'ikuku n'abalị 13 nke ọnwa Nọvemba afọ 2025 ebe otu pati dị iche iche ga-ahazi ntuliaka mkpuke ha n'agbata abalị 20 nke ọnwa Maachị ruokwa abalị 10 nke ọnwa Eprel afọ ọzọ. N'okwu ya n'aha otu pati niile, onye isi oche nke kansụl ndụmọdụ otu pati bụ IPAC Yusuf Dantale gbara ụlọ ọrụ INEC ume ka ha mụtakwa ihe site na ntuliaka ọkwa gọvanọ ahụ ha haziri na steeti Edo ma mezichaa ihe n'otu ha ga-esi ebugharị ngwongwo ọrụ ha n'usoro nchịkọta okwe ntuliaka ha na steeti Ondo. Ka ọ dị ụfọdụ ndị otu pati Labour n'ugbu a n'obi aṅụrị n'ihi ọkpụkpọ nke ụlọ ọrụ na-ahazi ntuliaka bụ INEC kpọrọ nnukwu onye isi oche otu pati ahụ bụ Julius Abure iso na ọgbakọ nkwurịta okwu nke gadị n'etiti ụlọ ọrụ INEC nakwa otu pati ndị ọzọ. N'ozi nke nnukwu odeakwụkwọ mgbasa ozi nke otu pati ahụ bụ Obiora Ifo ozi pụrụ n'Abuja, otu pati ahụ toro ụlọ ọrụ ntuliaka maka nrubeisi ha rubere iwu nke ụlọikpe isi na ha ga-ahụtazi Abure dịka onye isi oche iwu kwadoro nke otu pati Labour. Otu pati Labour n'aka nke ya site n'ọnụ nnukwu odeakwụkwọ ha mgbe ọ na-ekwu okwu ya na nnọkọ nke ndị ntaakụkọ nọ na ya n'ụlọ ọrụ INEC, onye aha ya bụ Umaru Faruk Ibrahim gara n'ihu kọwaa na ọ bụ eziokwu na agụpụrụ otu pati ahụ n'usoro ihe omume niile nke ụlọ ọrụ INEC mere n'oge gara aga, mana o gosipụtara afọ ojuju ya ugbu a na ụlọ ọrụ INEC erubela isi n'iwu nke ụlọikpe nyere ịbụkwanụ na ha ga-ahụtawa Abure dịka onye isi oche nke otu pati Labour, ebe ọ bụ na otu pati ahụ ugbu a amalitekwala iso pati ndị ọzọ ruru 18 n'ala anyị na-enwe nnọkọ ha na ụlọ ọrụ INEC. Ndị omeiwu nke ala anyị egosipụtala nkwado ha n'ihe metụtara idu ndu nke ụlọ nzukọ omeiwu ukwu ala anyị bụkwanụ nke onye isi ha bụ Godswill Akpabio. Mkpebi nke ụlọ nzukọ ukwu ahụ sochiri mkpọtụ uche nke onye ndu ụlọ nzukọ ahụ n'oge gara aga bụ omeiwu Yahaya Abdullahi kpọtụrụ nke o ji dọrọ uche ndị omeiwu ibe ya gaa n'otu akụkọ nke na-agbasa ma na-ekwu na ndị omeiwu si mpaghara ugwu na-akpa nkata ịchụpụ Akpabio n'oche. Abdullahi, onye na-anọchite anya mpaghara Kebbi North n'ụlọ nzukọ omeiwu gọrọ agọ n'aka ya adịghị n'atụmatụ ọbụla nke a na-eme maka ịchụpụ onye isi oche nke ụlọ nzukọ omeiwu, na-ekwukwanụ na onweghị onye omeiwu ọbụla nke nọ n'otu jikọrọ ndị omeiwu na mpaghara ugwu so n'atụmatụ ahụ. Ọzọ, onye omeiwu bụ Abdul Ningi, onye welitekwara okwu nkwado maka Akpabio na ihe metụtara idu ndu nke ụlọ nzukọ ahụ, ebe akọwapụtara na ndị omeiwu bụ ndị kwadoro ya n'otu obi ma kachapụ n'otu akụkụ okwu nchụpụ Akpabio dịka ha kpọrọ ya okwu ndị mụ anya ma na-arọ nrọ. I consider these statements as a thinly disguised attempt to bring a very serious division in this institution. Elections that were conducted had been conducted, and the leadership had won the election. We have gone more than 1 year, 8 months, and under your leadership, you have guided the Senate to this position. I move that we reinforce our vote of confidence in both you, the Senate President, and the Deputy Senate President, and the entire leadership of the National Assembly in this regard. And I'm very positive that this is the way to go about it.
Anybody who wants to create any problem, going out can create it on himself. In a very humble way, I feel humbled, but I'm obligated to put the question. Those in support that this vote of confidence on the Senate leadership be carried, say aye. Those against, say nay. They are not here. The ayes have it. N'ịga n'ihu n'akụkọ, onye minista na-ahụ maka ikikere ọkụ latrik Akpabio Adelabu ekwuola na ọtụtụ n'ime ụmụ Naịjirịa akwụsịla ime mkpesa gbasara oke ọnụ nke mmanụ patrol n'ihi na ha anaghịzi adabere naanị na mmanụ patrol maka iji igwe jenareto ha na-enweta ikikere ọkụ latrik. Onye minista kwupụtara nke a n'okwu ihu ọha ya n'ọgbakọ ngosi ikikere ala Naịjirịa afọ 2024 na-aga n'ihu ugbu a. O kwuru na ndị mmadụ anaghịzikwa eme oke mkpọtụ gbasara mgbali nke ọnụego mmanụ patrol n'ihi na ha anaghịzikwa azụ 1 lita 1,000 naira maka ịwụnye n'igwe jenareto ha tupu ha enwetawazie ọkụ latrik. Ụlọ ọba ego ukwu mba ụwa na-agba ọchịchị etiti ume ka ọ ghara ịlaghachi azụ n'ụkpụrụ nwogharị akụnụba ndị ahụ ji n'aka na-aga n'ihu ma na-adọ aka na ntị na ọ bụrụ na eme nke ahụ na o nwere ike inwe mmetụta ọjọọ n'ala anyị. Mgbe ọ na-ekwu okwu na mgbaso nke ihe ndekọ ogo mmepe ala Naịjirịa akpọrọ NDU n'aha mkpirisi n'isi obodo Abuja, onye Director nke ụlọ ọba ego ukwu mba ụwa n'ala anyị bụ Diame Diop kwetara na ọ bụ eziokwu na ụkpụrụ ndị a nwere ike ịkpatara ihe isi ike ndị na-adịghị adịgide mana ha ga-adị oke mkpa ịhụ na a ga-enwe ịkwụrụ chịm nke ọnọdụ akụnụba n'ala anyị bụkwanụ nke ga-adịgide. Onye ọka n'ihe gbasara akụnụba nke ụlọ ọba ego ukwu mba ụwa bụ Alex Sienet, onye kwukwara okwu na ememme ahụ, mere ka amara na ala Naịjirịa hụtụwala ihe inyeghe nke bụ ihe ọma sitere n'ụkpụrụ nwogharị ndị ahụ nke dugarala ugbu a n'uto nakwa mgbanwe nke ihe metụtara ụlọ ahịa mgbanwerịta ego nke ndị mba ọzọ n'ala anyị. N'ịkwado mkpụgharị ndị a, onye minista na-ahụ maka ego nakwa nhazi akụnụba bụ Wale Edun mesikwara ya ike na ọchịchị etiti kwudosiri ike na ịhazi ihe ndị o ji n'aka wee na-arụ ọrụ. Nnukwu onye ndụmọdụ nchekwa bụ Nuhu Ribadu akatọọla ndị uwe ojii nakwa ndị agha soja ndị na-ezuru ngwa agha ha ji na-arụ ọrụ ma na-eresi ya ndị omekome. Dịka o siri kwuo, ndị ọrụ nchekwa ndị na-akpa ụdị agwa jọkara udele na njọ ma sika nkakwu n'isi ma gbakwunye na anaghị emela nkwadebe nakwa mgbalị iji chọpụta ndị agamevu ndị a. Ribadu kwupụtara nke a na Abuja n'oge emebisiri ngwa ọgụ nke ụlọ ọrụ na-ahụ maka ụmụ obere ngwa ọgụ na nchekwa ya mmezuru. O kwupụtara na ngwongwo ndị a bụkwanụ ndị nke iwu megidere ka eji na-eme mpụ bụchakwanụ nke gọọmenti nwe na mbụ ebe emechaziri na-ahụ ya n'aka ndị omekome n'ihi na ndị ọrụ gọọmenti bụ ndị nke nwere agwa ọjọọ bụ ha na-eresi ya ndị omekome ndị a ha eji ya wee na-akpa mkpamkpa. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa na Enyimba TV Aba ka akụkọ ndị a si na-abịara gị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ma ọ bụrụ na anyị lọtaghachi na mkpọpụta okwu a. Nọsi ike, anyị na-abịa. Nnọọ ka anyị gakwa n'ihu n'akụkọ ndị nke anyị ji n'aka fọrọ. N'akụkọ azụmahịa, ọchịchị etiti ekwuola na ụlọ ọrụ nkesa ikikere ọkụ latrik ga-edochirịrị igwe mita ọbụla ha wepụrụ n'ihi mbugo nke igwe mita a na-eme ugbu a.
o kwupụtara nke a site n'aka ụlọ ọrụ ya nke na-ahụ maka nchịkwa ikikere ọkụ latrik NEC ma mee ka o doo anya na enweghị ntụziaka ọbụla nke na-ekwu na igwe mita Unista agaghịzi na-arụ ọrụ dịka akụkọ na-ekwu, kama a na-ebugo ya n'ogo nke ka elu n'ebe o metụtara otu ya bụ mita ji na-arụ ọrụ, ebe ndị ji ya na-eme ihe agaghị apụ n'egwu. Ụlọ ọrụ kọmishọn ahụ kwupụtakwara na igwe mita ọbụla edochiri site n'aka ụlọ ọrụ nkesa ọkụ latrik ka a ga-emerịrị n'ọnụ ala iji hụ na emeghị ka ndị ahịa ndị a bụrụ ndị nke egbubiri ọkụ ha n'ihi nke a. Dịka ụmụ Naịjirịa na-agbalị imechi oghere nke nde mmadụ 7 na-enweghị igwe mita ọkụ latrik, ụfọdụ ụlọ ọrụ nkesa ikikere ọkụ na-eshi ọnwụ na ndị ahịa ha ga-abụ ndị ga-enwetarịrị igwe mita tupu abalị 14 nke ọnwa Nọvemba anyị nọ na ya, ọnwa Nọvemba na-abịa abịa. N'akụkọ egwuregwu, otu na-ahụ maka bọọlụ ụkwụ na mba Libya na-agbagharị ugbu a n'ihi otu CAF agwala ha ka ha chịtasịa akwụkwọ ihe ndekọ metụtara nkagbu nke a kagburu ịma aka ntozu oke iko AFCON n'otu dịka otu ụlọ ọrụ mgbasa ozi Al Ahra na mba Libya mere ka amata. Onye odeakwụkwọ ma bụrụkwa onye isi nke otu LFF bụ Nasril Asowaiye kwuru na otu ozi nke pụrụ iche o zipụrụ na-akọwapụta n'otu CAF enyela otu egwuregwu bọọlụ nke Libya nakwa nke Naịjirịa site ugbu a na-eru abalị 20 nke ọnwa anyị nọ na ya bụ Ọktoba iji webata ihe ndekọ niile gbasara okwu nke metụtara nkagbu ịma aka ahụ. Asowaiye kwupụtara n'otu FA mba Libya enyela otu ọkaiwu ụdịrị okwu a doro anya ọrụ iwetasị ihe akaebe ndị enwere ma gbakwunye na enwere ike inwewekwa nkọkọta isi nke ụfọdụ ndị n'ime otu CAF. Asowaiye gakwara n'ihu gbakwunye na mba Libya agbanweghị ebe ụgbọelu na-aga ọdụ ụgbọelu Al Abrak kwesịrị ịda, kama ọ bụ otu steeti na mba Libya mere mkpebi ahụ, ebe ha na-ekwu na onye ọbụla kwesịrị ịkwanyere ịchị isi nke mba Libya ugwu. Ka anyị gaa n'akụkọ anyị bụ isi. Onye gọvanọ steeti Abia n'oge gara aga ma bụrụkwa omeiwu na-anọchite anya mpaghara Abia North n'ụlọ nzukọ omeiwu ukwu Ọjị Kalụ ekpughela ebumnobi ya iso zọọkwa onye isi ala n'afọ 2027 ma ọ bụrụ na otu ihe gbara ọkpụrụkpụ nke ọ na-atụ anya ya eme. Onye gọvanọ steeti Abia n'oge gara aga kwuru na ya ga-eso azọkwa onye isi ala ma ọ bụrụ na onye isi ala Bola Tinubu ajụ iso azọkwa ahụ maka nke ugboro abụọ. Ọ gara n'ihu kwuo na ihe ọ na-eri kwa ọnwa n'ụlọ nzukọ omeiwu ukwu bụ nde naira 14 dịka onye omeiwu. Onye chief whip a n'oge gara aga mere mkpughe a n'oge ọ wụchara n'emume ajụjụ ọnụ telivishọn nke lebara anya. Ọ rụrụ ụka na nde naira 14 a na-akwụ ya anaghịde ezu iji gbaa mmanụ patrolu n'ụgbọala ma mee njem gaa mpaghara nke ọ na-anọchite anya ya ma rụọ ọrụ ndị kwesịrị ịrụ n'ọfịs nke nnọchite anya ya nakwa kwụọ ndị enyemaka ya ụgwọ ya na ihe ndị ọzọ. O kwukwara na onye isi ala Bola Tinubu ma banyere nhụsianya nakwa ihe isi ike nke ụmụ Naịjirịa na-agabiga ka ọ dị ugbu a. Ọ bụ n'akụkọ anyị ahụ bụ isi ka anyị na-achịsọwa n'akụkọ ụwa nke taa. Na-ekele gị n'ụzọ pụrụ iche maka ị na ebe ahụ kirie ma gee akụkọ ụwa nke taa. Sonyekwara anyị mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa site n'ịganye aka na igwe onyonyo anyị bụ Enyimba TV. Ụbọchị a ga-akpụ isi sisi ka akpọọkwa afọ ọnụ n'otu. Abụ m Ezinne Mmadụ na-asị gị kachi bụ ọnụ.